ụmụ ibe asị m ka m were ego n'egwu Igbo amaka were wetuo obi m ka obi m jụọ oyi ka ice water. Asị m ka anyị kene eke kene orie kene afọ kene nkwụ kene ikwu na ibe kene ndị mbụ kene ndị ọkpụ na ndị egede. Ụmụ ibe asị m udo dịrị ụnụ. Anyị si ka anyị wetara ụnụ ozi ọma n'ụbọchị nke taa. Agwara m ụnụ mgbe mbụ ka anyị ga-esi wee na-ewetara ụnụ ozi ọma n'oge n'oge, mana agwara m ụnụ na enwere ihe anyị na-eme maka na ịgbara otego anyị bara n'akụkọ, so anyị na-agba mbọ maka the paperwork, maka ihe ọbụla ị ga-emegori first of all the paperwork. So the paperwork anyị gara emesi nso ya ka o ji dị ka ọ gwasị na anyị dị busy too much. Ihe anyị na-eme karịrị akarị ụmụ ibe. Emana onye agwara ọmara mana nwa akwọ na-azụ ama na ije na-ara ahụ enwesịrị ya akwa nwa ya na-azụ ọma mgbe o ji ghọrọ ụtụ racha. So ihe anyị na-eme buru ibu ụmụ ibe. Anyị chọrọ ka ọ dịrị anyị na mma, and ịchọ ka ọ dịrị gị na mgbe gbasie mbọ ike, maka otu anyị nọ ebe ahụ anyị nọ n'Afrịka ebe a mụọ nke na agwọ na-eburu ego. Anyị enweghị strọkchọ, and ichebe ka o si n'elu daa nna oge ha esi n'elu ada. O nweghị ihe na-esi n'elu ada. Ihe niile ifuru n'ụwa ọ mmadụ mere ihe nke anyị ọ ga-adịzi n'iche. President ndị France dị 39 years wee bụrụ president, 30 years bụrụ president. So kedu ihe anyị na-eche? Ọ ka ndị afọ ukwu ka ndị gbara isi awọ ka anyị na-eche? Ndị obere oge na enigwe akwụ ụgwọ ha. Anyị nwa na onwe anyị
ka ihe anyị ga-emezi. Tụọ ya ka ndị ndozi ọdịnala ji wee bịa ụzọ ghere owe for everybody. O nwere onye eji aka ebe a ịghọtago. Ndozi ọdịnala ụfọ onye ọbụla bụ onye Igbo, mana ọ bụrụ na iwu na ị ga-eso n'ụlọ wee rụọ ọrụ, ọ bụ by force. Ndozi ọdịnala maka onye Igbo niile, ọ dị mma nke ndị Igbo ka anyị bịara, ọ dị mma ndị Igbo niile, ma ndị kwere ma ndị ekweghị, ma ndị na-eje ụka ma ndị ihe ndị niile bụ ndị, as long as n'iwe onye Igbo. Ọgụ ka anyị na-agbara mbọ, o nwere ndị anyị na-eme iche, ọ bụrụ my own business. Mana mara na amara na before you lay a structure down, ọ ga-enwere ideology guide the structure they lay down. Before you build any edifice, before you build anything in the world, ọ ga-enwere ideology. So ndozi ọdịnala is based on natural principle. The first, ndị mbụ nke aha nna nna anyị ha mere mgbe aha, maka na ndị mmadụ aghọtara ya. A sị na akọkwanụ akọruo egeruo. Ndị Igbo si akọruo egeruo. Ọ bụrụ anyị nwe gụgụrụ, ndị Igbo ga-enụ ntị. Gọgụrụ abụrụ nna nna anyị nwee, anyị anụghị mgbe anyị nwere gọgụrụ ahụ. Mgbe unu ga na-eje gọgụrụ na-eweta information for Igbo, ọ bụrụ ya, ọ bụ ihe apịrị apị bụ nke nna nna anyị nwee. Ihe ahụ apịrị apị ọ nna nna anyị ha nwee. So ebe aha ka anyị ga-eje weta information nke anyị. Nna nna anyị debere anyị information there. Ndị mbụ ahụ ha debere anyị everything here, but because life is evolution, life is development, ndụ na-arị anyị, ọ naghị ana azụ onye. Because ọ bụrụ na ọ bụrụ ya, ndị be anyị believe na ihe ọ bụla nwa bekee nwa bekee nwa bekee, ojie ha na-abụ akpọ nwa bekee, ojie ha n'isi akpọ nwa bekee, ojie ha n'azụ akpọ nwa bekee, ọgaba agaba nwa bekee, ọgaba njọ nwa bekee, ojebe mma nwa bekee. Nna aka ụdị ihe bụ ihe emere anyị ihe emere na ihe eme. Biko ọ dị mma nwa bekee, ọ dị njọ nwa bekee. Kedu ihe mere na ya enweghị ike iwe pride? Nwa bekee ọkwa be nwa bekee ka m nọ, ọkwa afọ na m ihe ha na-eme. I say abụgo m everything. Ndị a kedu ka nwa bekee ga-esi wee were iche gbona ọnụ maka edebere ihe na museum? I chere na ọgụ nwa nọ n'Afrịka na-enweghị ego ga-eji abịa obodo nwa bekee ka eje na museum nwa bekee? Ime ego na-eji ọrụ museum ha? Ime ego one nwa bekee spendri wee build a museum wee bụrụ ihe apịrị apị dịsa n'ime ya? So ifili na ihe apịrị apị enwe uru ọ bara, nwa bekee bụrụ ihe apịrị apị rụọ ọrụ ya nnukwute ụlọ, mee mmadụ employ, na-akwụ onye ahụ ụgwọ ọnwa, na-akwụ onye ahụ ụgwọ ọnwa ka ọ na-eche nche, na-eche ihe apịrị apị nna gị debere n'ime ọhịa nche. Ịma ihe mere na ya ejebeghị na nwa bekee nyanyekwa anyị ihe ahụ apịrị apị ma nwaanyị? Because anyị chere ihe ahụ apịrị apị na-enweghị uru ọ bara. Nwa bekee anaghị egbu ọnụ ihe na-adịghị. Ka m gwazikwa unu eziokwu, nwa bekee anaghị egbu ọnụ ihe na-adịghị. Nwa bekee will be the last person ga-egbu ọnụ ihe adịghị. So mgbe ọbụla iche na nwa bekee ga-eje n'Afrịka na-egbu anị, na-egbugasị anyị, na-achọ ihe, jee na Igbo ukwu na-egbu anị, everywhere na Afrịka ọ na-egbu anị, na-achọ ihe. Iche na ọma ihe ọ na-eme? Unu echere na ọma ihe ọ na-eme? So ihe m chọrọ ka ndị be anyị bido chebe echiche, because ihe apịrị apị ọ bụrụ na enweghị uru ọ bara, nwa bekee adịghị. Ka m gwasị uru nke bụ eziokwu. Ọ bụrụ na maka ọgwụ abụrụ ebe ahụ ka ọ dị. Di ya apịrị apị onwe ihe gbasara anya na ọgwụ, nwa bekee ọ bụrụ na ọgwụ nwa bekee ma anya ọgwụ. Ọ bụrụ na maka ọgwụ clairvoyance, nwa bekee know about, because clairvoyance enweghị onye ọgwụ right ya, ọ dị na universe. If you know how to do them, you do them. Ịgbara ebe ime ya. So ọ bụrụ maka Africa, nwa bekee don't need to come to Africa to know how to agwọ ọgwụ. Nwa bekee dị ihe dị Africa ka ọ mara ka esi agwọ ọgwụ. Ya bụ ndị nkịtị na-akọ nonsense na ọgwụ dị na ihe aka nwa bekee bụrụ na-eme. Enwere ọgwụ n'ebe ahụ, enwere ọgwụ nọ dị ya. So ụmụ ibe anyị kwesịrị ịdị smart, dị more clever than this, until anyị kụwasị that fear. Because all that fear ha etiri, ụjọ ahụ etiri ha n'ime mere ndị mmadụ ji weche na all those things were nonsense. Na mgbe ọ bụla anyị mesie ihe anyị na-eme, the time is coming, enwere ebe anyị na-aga, anyị na-agba ọsọ, ọ dịghị anyị ọsịsọ. A ga-arụ ọdịnala cultural heritage n'ime ya, a ga-enwe museum n'ime ọdịnala cultural heritage. Ihe niile apịrị apị, nwa bekee bụ ikpe anyị nsogbu adịghị, nyekwa anyị ihe iwere, nyekwa anyị arụsị anyị ọgwụ. Nwanne ana m eriọrọ apụ ọgụ nwụbụ ikpe anyị ihe anyị kwa mba. Na enwere ndị ndị n'Afrịka gbara ndị British akwụkwọ, ndị Kenya gbara ndị British akwụkwọ, tete emecha ha win the case. Anyị ga-agba ha akwụkwọ, ha bụ ikpe anyị ihe anyị apịrị apị ọgwụ. Nna bụ ikpe ihe apịrị apụkwa nke nekwa ebe edere Igbo ebe ahụ edere Igbo na ya ihe a bụ arụsị ndị Igbo bụ ikpe. Ịchụkwa ịchọrọ artifact
ije na Spain here everywhere is full of artifact nke ndị panye. So gị dịkwana ihe apịrị apị m na nke gị enwe ka ebe igori ọ bụrụ na igori ya ego igwe anyị onye resịrị gị inye anyị resiti o ji resị gị ka ije miti onye ahụ jụọ ya kedu ihe ọ rere ọgwụ nke ya. Mmadụ ọ na-ere anyị na-abụghị nke abụghị freedom ka asị azụ anyị mba nyekwa anyị ihe apịrị apị ọgwụ nke anyị ọ bụ anyị nwee anyị jee na France anyị sịkwa biko France nsogbu adị thank you very much bụ ikwe m ihe apịrị apịọ nke m bụ im ka m bụrụ jee na diho Europe niile ị gaghị afụ one single artifact ndị China ebe ahụ why o ji wee bụrụ ndị ojii ka eji eme akaja mgbe ọbụla Nigeria nye m ihe egwuregwu gaa na diho everywhere in the world ị nweghị ike ịfụ Indian artifact ị nweghị ike ịfụ go to America sọsọ nke ndị Afrịka ga na-ebukọrị why kedu mgbe ọbụla anyị na ụjọ ọ bụrụ na ọ bụghị ụjọ ka ihe ndị a ga-eji wee buru ihe anyị gbagha nkịtị kedu ihe ndị nwa bekee ga-eji aja bukọrọ ihe niile anyị ga-eji wee buru anyị gbagha nkịtị na-ekwugheri Jizọs asị anyị Chukwu asị anyị ekwensu asị anyị maka ọ bụrụ na ọ bụ Jizọs na Chukwu na ekwensu kedu ka ndị a ga-esi eburu fuchu anyị jewara anyị agbara aka na-akpagharị ka eke ga-esi ahapụ ndị a bukọrọ ihe niile anyị nwere anyị na-achọ ego akwụkwọ pepa na-achọ pepa akpagharị these people bukọrọ everything ị nweghị ike inwe a society without that art. Without art no society. Ime ha na mmadụ na-eche uche based on perception. Ọ bụrụ na ị mara ihe perception akọ na uche ihe mere gị ji wee bụrụ mmadụ akọ na uche ebe ahụ ka mmụọ gị dị. So all through art ka mmụọ gị na-esi perform. Your spirit perform through art. So nna gị gwa ihe ahụ strategy ogboro gị expo. If you want to have a good society like I did nekwe ihe ị ga-eme nekwe ihe ị ga-eme. Ndozi ọdịnala edesago the structure ka anyị Igbo ga-esi adị mma. It's been written already edegị na akwụkwọ ọ bụrụ ya na-ekwu na Facebook time ruo anyị ga-eme iti ndị niile wu ndị ma eze nrio ma eze erio onye ọbụla nọ n'ala Igbo ma gọvanọ ma local gọọmenti o anyị ga-eme iti ha when the time come. Mgbe ahụ ruo onye ọbụla ala Igbo ga-adịrịrị mma ma ekwentị ọ chọrọ ma Chukwu ọ chọrọ we don't care. Ala Igbo ga-adịrịrị mma ma ekwentị ọ chọrọ ma Chukwu ọ chọrọ ma ndị ụwa ọ chọrọ we don't care. The life bụ anyị nwe ọ ka onye si wee tọọ ute ego ga-esi edina. So anyị chọrọ isi otu a wee tọọ ụtụ anyị andị otu a ka anyị ga-esi wee dinarị ya. Ọ bụghị onye ọbụla ma ihe bụ ihe ọma enwere ndị ga-efukwa anụ ihe a na-ekwu na asịrị jide this boy sef ma ya aka ntị si ebe a tụkwa idiot. Yes, because ọmara you cannot reason ọmara ihe bụ ihe ọma na ihe bụ ihe ọjọọ ọmara ihe dị ka good society look like. O nwere ike ọ nọ Canada o nwere ike ọ nọ America ebe ụzọ dị mma ebe ọkụ na-enwu. Yes na ọ na ebe ọkụ na-enwu na America nọdụ na England ebe mmiri na-agba. But when you say how did this thing come to be ọmara ijụọ ya kedu ka England this wee mee this thing he don't know. Iji aka ka America ji wee mee this thing he don't know ọmara ihe ọgba bụ na ụtụtụ ụjọ ọrụ America nyere ya ọrụ o ruo echi enyeghị ya ọrụ ọsị a na-eme resis. Ọ bụrụ mbụ nwa bekee achọ m everybody mbụrụ nwa bekee ndị ojii niile go to African state go to African state because ọnụ anyị na-ehe ezu anyị ike. Mbụrụ onye ọcha atị m onye ọbụla na ebe a go to your father's land and develop it. Kedu ihe na-ebe eme echekwa m nọdụ maka ya ka m na-ekwu mana ha gbara anyị nkịtị ha sị m na ana m and m chọrọ ịnakwụsị ebe I want to go onwe ihe m na-ebe eme achọrọ m ịna ọ bụrụ na mmesie ihe ndozi ọdịnala na mmemme ana m debe anyị jee dozie ha nye ndebe anyị aka dozie obodo anyị ọ mmadụ ka anyị bụ anyị si n'ime eri nri ọ mmadụ ka anyị bụ mana anyị na-ihe anyị maọbụ ikwu okwu oruo na omume nwe onye a ga-afụ ka onye nọ n'ụwa na-asị na ya anụbeghị ndozi ọdịnala ebe ka ha nọ ndị Igbo sọtụ ihe maọbụ ikwu okwu na Facebook akọ nọnsensị everywhere eje na Igbo mitara ekwugheri ka anyị jezie ndozi ihe n'ala Igbo let's build a place for our own children unborn children ga-ebi ma ọ bụ na amụọ ha. Onye nọdụ n'okpuru bed oburu fon ọ na-apụ nakọgheri onye ọbụla na-ekwu nọnsensị can not come out and help do this thing. In fact delete from Facebook delete from Facebook kedu uru ọ bara kedu uru onye ahụ bara mmadụ ga-eso n'okpuru bed na-apị fon na-ese ndị meseji na Facebook ọ nwere onye bịa ka ịrụ ọrụ come let us work ọchọ Facebook na-ekwugheri onye ọbụla na-agaghị apụta soro mee ihe a na mee ka ala Igbo adị mma. Ndozi ọdịnala dịkwa strọkchọ ọkwa nke a na-ekwu okwu a written structure na-abụrụ na Facebook ka a na-ekwu ọ bụrụ public ọ private anaghị eme ihe public ebe a. Ihe anyị na-ezigbo ozi ọma na Facebook mgbe ọrụ ruo ọrụ grand work ọrụ abụrụ ihe Facebook and ihe anyị na-eme only 20% will public 80% agaghị public 80% ya wụ private work
after the other, one after the other, until anyị eruo ebe anyị na-eje. All forever and ever, ihe anyị na-eme abụrụ ihe chi na nwanne echi. And onye ọbụla bụ n'ala Igbo, ma gọọmenti ma private ma ndị omenala, ha ga-anụ ya one by one. Anyị ga-eje meet ihe ha niile n'ofu n'ofu, one after the other. Nwere onye anyị na-atụ ụjọ, anyị gaghị agwa ya eziokwu, nekwe ihe anyị bịara ime, nekwe ihe anyị chọrọ ime, na-ekwe ka anyị chọrọ ka ala Igbo dịrị. Ala Igbo ga-enwerịrị structure. Ọ bụ na ọ bụ na anyị nwere structure, okay, how can a race without a structure? Kedu ebe ọ na-eme? Kedu agbachọrọ m ịjụ ndị be anyị ajụjụ, kedu ebe ọ na-eme? Onwere onye si ga-eje n'ụka, onwere onye si ga-eje n'ụka, don't get me confused. Onwere onye si ga-eje n'ụka, onwere onye si ga-agụ na mmụọ, onwere onye si ga-emere anything. Ihe anyị na-ekwu the structure that will guide our society. Iche ị na-eje ụka, who cares? Ị na-ejetere m eluigwe, ị na-ejetere m ọkụ mmụọ, ọmụ ka ị na-ejetere, ị na-ejere onwe gị. Na ome mma na-emere onwe, ome njọ na-emere onwe ya. But ihe anyị na-ekwu na ala Igbo must be run properly. Ọ ihe anyị na-ekwu, ọ mmadụ egbu ya, human being, anyị abụrụ anụmanụ. Ọ bụ onye kwuo metụ ya efuo, ala Igbo must be run. A ga-run this town with a law, with an institution. Is a must, almost ka ọ bụ iwu, ka ọ bụ iwu ka ọ bụ. Nna nna anyị ha mere ọdịnala, ma omenala, ma iwu ala, ma nsọ ala, ma ntọala, ha dịrị iberibe. Nna nna anyị ha mere ọdịnala mgbe ndị kwuo, can you imagine na ndị nna gị dị 20,000 years ka gị mara ihe 20,000 years ago ka mmadụ mere ọdịnala, a philosophy of life based on natural principle, cosmology, enu na ani, bring them together and form a society thousands of years ago. In this time, ị nwere telephone, ị nwere TV, ị nwere ka ihe a na-akpọ nke a na-ejuzu kasịta ndị mmadụ na-enwegasị na ya ha na Nigeria na-egosi afọ ndị ọcha asị ọwụ digital. Ị nwere digital, ị nwere kọmputa, but you cannot run a proper society. Now look at this thing. Ekwenụ m anya a na-ekwu ya ọ dịka ọhịa. Igbo land must be run under structure. Is a must. Kedu ka mmadụ ga-esi amụsị ụmụ onye ọbụla na nke ya, onye na nke ya? Kedu ebe ọ na-eme ihere? Ọ na-emekwa anyị ihere, ọ na-emekwa anyị. Igbo meeting everywhere in the world. What of all the whole meeting na run under one ideology? Do you know how strong Igbo people ga-adị n'ụwa? Kedu ihe the problem? What is the problem? I don't know. All the whole meeting n'ụwa, any village ị gara nwere Igbo meeting. If we use this one ideology to run this thing, onwere onye ị na-arụ onwe gị, dị mgbe ị jara onwe gị, onwere onye ụfọdụ nwere meeting na England. Is England people, ndị Igbo na England, ogboro nọ nso na Spain. Isi ndị Igbo na England, isi ọbụlọ ndị Igbo na Manchester, isi ndị Igbo in Manchester. I don't care. Ihe m na-ekwu bụ run a proper ideology. So ihe ọbụla ụnụ nọ na England na-eme ka ọ bụrụ ihe ga na-enye aka n'ala Igbo, ka o nwere ihe target ụnụ were. Ọwụnọ health center ụnụ ewere health, ọwụnọ agriculture ụnụ ewere, ọwụnọ education ụnụ ewere, ụnụ echi ya. Ndị America were education, ndị England ewere health center, ndị Spain ewere nka. Ọwụ na ịrụsi ọrụ every month, iwepụta 1 naira for the health center, nye ndị ụlọ aha na channel datin na manage that sector. Ndị America ụnụ mesịa, ụnụ eje channel to that sector. Ndị Igbo mee ya gịnị eme? Ndị Igbo mee destiny gịnị eme? Ihe ọma adịbara ha gịnị eme? Every society, ọwụ mmadụ na-eche wee rụọ ya. Bridge, electricity, work, job creation. Is a human being who created destiny, not evil, not devil, not God. Human being created them. So ọwụ na ị nwere desire for better life, na ị nwere desire for these things, we have to create them. Because emere ndị ochie na-ezu mmadụ ebe, ndị ntọrọ mmadụ anatọrọ mmadụ, ndị mmadụ na-anwụ n'ọnya. Study human body, you cannot. Nna gị nwere mara human body mgbe enwere one artifact nnesịrị nna mgbaka thousands of years ka ndị Igbo ma human structure, biology. Ndị Igbo ma biology thousands of years ago. Now we don't even have enough hospital, because if you know biology, you will use drugs to cure diseases body nwere ike develop. But anyị amara human body, anyị amara how human body functions. All ndị ahụ ndị na-awa anya ekwu nonsense akpagharị. You don't even ordinary health, ordinary how you make yourself healthy. Ọwụ healthy food ka ị na-eri, na-eri canned food,
can food ije chop right you grow nonsense na-eri not basic ordinary clean water we can have. Ekwuzie onye gwa ndị be anyị si ya nekwe ihe anyị nwe ibe ihe na-eme na ọkụ na-anyụnarị anyị, ọkụ agụnyere anyị n'aka na-eregbu anyị, ọkụ agụnyere anyị n'aka na-eregbu anyị. But no, o nwere onye everybody will just don't care. Onye buru nnukwu moto ọ na-akpagharị, onye buru nnukwu moto ọ na-akpagharị. Ebe a ka ọ bụ as it was in the beginning is now ever shall be, world without end. This world will never end. Ọ gaghị agwụ echi, ọ gaghị agwụ nwanne echi. So ọ ka mma na anyị lere foundation because anyị nyụchie nsi ụzọ anyị pụtakwa ya eji ijiji. Ị gaa cycle of life ị bịa here again, nwanne enwere ike ọ dịgo worst that time. Ọ bụrụ na enwere ihe anyị mere nwanne ọ ga-adị worst. It's such a simple thing. It's as easy as ABCD ma ọ bụrụ na if we don't do anything because anyị na-enye anya ebe ọzọ. O nwere distraction, we have a distraction. That is the problem because ihe a na-agwa unu the only way ị nwere ike isi wee pụọ ndụ. Onye sị gị chọọ ịbụ if you want to have your own country is an ideology created by nwa bekee. You don't know. You don't know that nwa bekee created this thing with mgbe egbe. Ọya ka eji wee nwee ha na law enforcement agency so that they can hold you. So country abụrụ something you can ask for. No, ọ bụrụ eziokwu ya just an illusion. Ọ bụrụ na ị nwee egbe ije gbata a na-agbata country na egbe, a na-agbata ya na egbe. Igbe egbe kpọgide gbagbuo ndị gị na ha ọ bọọlụ ka unu na-agba. Ọ bụrụ na igoro coach goro the best players nwee ego ị nweghị ike lose match. Ịbụ na Madrid na Barcelona ha anaghị lose match. Madrid na Barcelona anaghị lose match. Chelsea, Manchester ọ na-apịa ha lose match because ha ji catch ha nwere na field ọ ha nwere field anaghị ekwute country n'okwu, a na-agbata ya n'egbe maka country conquest si ka ọ bụ anything is you control is conquest, nothing more nothing else. But our people actually ha aghọta ihe na-eme n'ụwa sef, they don't understand. Ọwa anyị set godi Igbo land balance godi onye chọọ egbe egbe ya bụba anyị set ya ana Igbo balance ya nwanne. Israel gaghị akpa ha aka, ịkpa ha aka abụọ gị ịba. Onye ọbụla mana Israel abụrụ obodo ọbụrụ ndị ahụ ebe ahụ mana jee godia gaa na die na onye ọbụla mana Israel abụrụ obodo but godia and tell them ha jide gị ejide, ha kpara gị aka ihe a ga-eme gị, ha ga-eji gị wee rụọ ncha na ude, ha kpara gị akpa aka ha eji gị rụọ ncha na ude. So that is life you live. Ụbụrụ ya bụrụ ezi ọzọ. Ifugo ebe agụ na-eri ego, enwere ihe ọjọọ ewu a mere agụ a? Mba, pụta agụ kparịa aka tapịa ya, agụ na agụ rie ya. Nwa bekee nwere desire and you are the goat. Nwa bekee bụ agụ ọta gị. Mana ewu ahụ ifuru ebe ahụ ọ bụrụ na ha dị 1000 agụ ahụ anya ha dị oivu ndụ na agụ na agụ ya ọ gaghị abịa dị ya maka ha dị thousands. Ọ ga-achị ọbịa hie ndị egbuo ihe oge na-edewo nke ga-ekpe azụ ọ na-ede ha ka ọ mara ma nwere nke ike gwụrụ ebe ahụ, nke ike gwụrụ ọma ụta ndị ọzọ apụọ ọsọ ojije nke ahụ ike gwụrụ taa ya. Ọ ka esi eme. So anyị na-akpatị ka ewu ike gwụrụ agụ wee na-eri anyị. Enwere n'ụwa niile fụrụ ụwa ofu, so nwere onye karịrị ibe ya. Ọnwụ na-enwere ihe ọbịa ya ikere ma onye nwa nwere iji atụ ya egwu ije ọsọ were rụọ nnukwute fensị gị ghara ị na-afụzi ya anya gaa jeje mụba datị na ọ na-eme mụba ya o tekigoro gị 200 million years ịmụsị ya datị na ọ na-eme ịfụ ọtụbata ego ọjọọ ịmụta ha anaghị ihe aha ọ dị ka iti draft na iti draft. Ọnwụ na ị maghị eti draft ị gaghị na like iti draft, mana ị mara eti draft ị ga-like ya because ị bịa ha na irie maka ọnwụ na ịbụrụ ya ije ebe ahụ irie ego ugboro abụọ na-egbe gị. Mana ọnwụ na ị nwere eti bata kpakpakpakpa ichie eze kpakpakpa ichie eze nwere anyị ike ihe ma anyị amara nwere ihe igbo ha dị strategy of governance, ịma strategy of politics, ịma ha arụ nke a na-arụ arụ, ịma ha arụ nke a na-agba agba, nwere nke anyị ma arụ. Then what are you ka ihe anyị na-ekwuzikwe ordinary a society anyị enweghị ike ịpụtụ ndị be under check. Anyị ejide nwere ndị be under check ha buru Bible na-akpagharị, buru Koran, buru Jew na-akparị. Nne ya wee frustrated race. A frustrated race na-achọ religion you can give your people religion is normal. Every culture nwere religious philosophy. Ọdụ na agbara unu amara na every culture nwere religious philosophy, don't you know that? Mana nke ndị Igbo bụ ha na-achọgharị ebe ha ga-eje because if you don't give human being religion they will go for themselves.
if you don't give them something, every people nwere, because chi is based on level of the vibration. Oya ka ndị Igbo jisi onye na chie. O nwere ndị their vibration adịbe higher enough to understand the ha na-akọ. Ha need religion. They need religion. Mechọrọ, that is basic of human instincts. Ọrụ na amara, unu echere mmadụ mụrụ efe Jizọs. Do you think so? I chere mmadụ kpachapụrụ anya nnọọ, chekọrọ akwa ya nnọọ, je na-efe Jizọs, na-asị na Jizọs adịrọ. Do you think that this is normal? Ọ bụrụ normal, of the level of vibration. Na bere ndị be anyị ji wee ndị Igbo ji wee sị gị onye na-achị ya, because the level of the vibration na control the perception. That is why in the ancient they created this myth to control ndị na-erube, ndị rukwe na-eru, use all the myth to develop. You got that? But ndị be anyị aghọtara. Jiri na nwayọ ka ofe rụrụ arụ zoro unu nni mba, a na-abụ ya abụ, anaghị abụ ya abụ nwanne. Anaghị abụ ya abụ, okwu hụrụ okwu, anaghị abụ okwu abụ, anaghị abụ amamihe abụ. Amamihe na-eji nwayọ nwayọ. Ị ga-emepe imepere ya ụzọ ọbata. Imepere ya ụzọ, it will come. But ikpochie dị ụzọ, o nweghị ike ịbata. Because ebe ka ụzọ ga-esi abatakwana, from where, o nwere ebe ga-esi abata, ikpochiko dị ụzọ, the door is locked. So ị ga-eset a society, you must set a society ka o nwee ike iruo onye ukwu oruo onye nta, ruo ikwu na ibe. Nna gị kwuchara ọ dị n'okwu, ihe a niile nna agwa unu based on our ancestor structure. Nwere nke m adịrị, ihe m adịrị with development. So ihe m adịrị ya wụ, how do we use them for the day ka ị ga-eche use wee bie ndụ for today. That is only what I add. So ihe adịrị na this thing wụ ka ị ga-esi wee use onye for today life. Ọ bụ na everything is there already. Ọ dị ebe ahụ, ọ dị there. But ndị be anyị na-eche ndị nọ na level of ndị ụka, ndị vibration ha dị na level of ụka. Unu ama ha na everything is, life is vibration, fire is vibration, anything is vibration. Anything ọma jigijigi, ọwụ jigijigi na-eme ya. Ị na-anya bicycle now, wa enwere datin na-adị ka batrị a na-etinye na taya ya. Ị na-eme n'anya datin na-ejenerate ọkụ. Ọkwa ịma na ịgbasie dị bicycle ike, ọkụ ahụ achasie ike. Ọkwa ịma ịgbakwa ya obere ọkụ ahụ elo da, ịgbasikwa ya ike, ọkụ ahụ achasie ike. On that vibration, all depend on the level of the vibration. Ị na-agbasi ya ike, the vibration or the more light, more higher, more light, more higher. Unu hụ onye buru ibu, onye buru ibu anaghị agbanwe ọsọ because ọ dị heavy. More light ịdị, more ọsọ ị na-agba. So more generate more energy, more vibration, then more light will become more vibration. Isi gị na-adị. Sometimes ọ bụrụ na ị gaa ụlọ ọgwụ, isi na isi ike na-agwụ gị, ma ọ bụ na enwere ahụ si eme gị, dọkịta ga-asị gị ngị na-eme exercise, so that at the na-eme exercise ịfụ na your brain na-adị more active. So ya example ka m na-enye unu based on vibration. So ọ bụrụ about na mmadụ na-eme ihe ma ọ bụ ihe ọzọ, ọ bụ na mmadụ aghọtaghị the mythology of our ancestors asị ka egbuo ya, mba. Ọ bụ na mmadụ amaghị na ụka bụ wayo asị ka egbuo ya, mba. Ihe a bụ because of ndị agha ụnụ na-achụ kwesịrị ịnọ na ọrụ anụ ebe ha kwesịrị ịnọ, but due to na anyị aghọtaghị how to manage them, ha baa n'ụka. Anyị kwesịrị ịma ha na-eji and ihe ọ na-egosi inukwa na anya 98% of ndị Igbo na-eje ụka. Ikwenụ ntị o. So o gosiri ụnụ na enwere ebe there is something we must do. Ihe o gosiri that there is something anyị anaghị emewe ọfụma. It's impossible. O nwere ebe ị ga-eme ije n'ụwa ha na worship Chukwu na-eyiro ha. There is no place on earth, not even Africa, not even Africa, no on earth, a whole race na worship Chukwu na-eyiro ha. Ị gaa na village anyị, ị ga-afụ ebe onye ojii nọ naanị, mmụọ ọma ji mma, onye ọcha na-achọkwa nsogbu onye ojii. That is a symbol. Mana onye ojii dị proud isi na ihe ahụ mmụọ ọma, ihe ahụ ekwensu. Ọ na-egosi gị na there is something wrong somewhere. So we get it wrong. Ndị Igbo we get it wrong. So ihe m na-agwa unu ka anyị correct this mistake because ọ ga-consume anyị. Because ọ ga-consume anyị n'ala Igbo na nwatakịrị 5 years ekwuwego maka Jizọs ụkwa na nwa bekee created for his own people.
so everything white onye ọcha bụ angel, everything onye ojii bụ demon based on him, because he have for just to control his people. Ọ bụrụ for you. So ọ bụrụ na nwa gị dị 5 years bụrụ the thing n'isi, ọkwa destruction ka ọ na-eje. O nwere ike na Afrịka ọ marọ ontiri oje obodo oyibo, o nwere ike na Afrịka nsogbu adịrọ ontiri okwu ya akpa n'obodo oyibo odo ya anya. Mgbe ahụ ka oye if ọjọ nwa mere ndị be anyị, some of them ji eme aggressive na this movement of religion or something like that, because them feel frustrated na mma ha kpọrọ ya all the whole life tinye na this thing. Today now na-afụ different thing, if ụkwụ si react aggressively, you got that? So but now ọ bụrụ na anyị change this thing now, ndozi ọdịnala change this thing now, nsogbu adịrọ. Onwe onye si na Chukwu adịghị, you can still worship your God, nobody say no, but ọ gaghị abụzi onye ọcha. Ọ gaghị abụzi onye ọcha because n'ala Igbo we don't want onye ọcha. If you want in your house you worship onye ọcha, but enweghịzi ụlọ ụka ga dị n'ala Igbo picture onye ọcha dị ebe ahụ. No. If you like you worship God, nobody say no. If you like you worship Jesus, nobody say no. But white picture in Igbo land, no. Because unless you make a white, I ga-eji wee tinye picture onye ọcha n'ala Igbo nye ụmụ anyị ha na worship. Ọ bụrụ na Igbo ha the reason, we don't want it. Ndozi ọdịnala agaghị ekwe. Because n'ọdịnala Igbo nna nna anyị debere anyị, onweghị mgbe ọ gwara anyị na onye ọcha bụ Jizọs, na onye ọcha bụ Chukwu. Nowhere in the art, nowhere nwere ebe ọ dị na art. So why do you bring, why onye ọcha wetara ihe ebe a, so ya were kwedete go back na why o ji weta ebe a? So ndị ndozi ọdịnala ya chọrọ ya mba, that is onweghị onye remove gị from your worship. Mana ihe anyị na-ekwu ụfọdụ ndozi ọdịnala, ebe ọ bụ na ị nwere right to choose, also ndozi ọdịnala nwere right to choose. So if we set the record of development, ihe a bụ ana Igbo ọ bụrụ ana Rome, ana Igbo ka ọ bụ ọ bụrụ ana Rome. So anyị ga-etinye iwu Igbo, iwu ndị Igbo na ana Igbo. So iwu ndị Igbo bụ na onye ọcha agaghị abụ Chukwu anyị and onye ọcha bụrụ Chukwu anyị. So na onye ojii bụ Chukwu anyị na Chukwu anyị yiri anyị. So ọ bụzie na ịchọ ịbịa, ọ bụrụ na ịchọghị hapụ, onwere onye ji gị aka. So ọ bụzie na ijezie ịchọziri ebe ihe eri nri, iruzie ebe ahụ werezie jiri ji picture white Jizọs bịa, asị ya ihe enye gị nri, odoga ya na Jizọs ga-enwe pawa. Iwu Jizọs ndị ojii bụ Jizọs bịa, a na-enye ha nri awụfu a na-eri, iburu Jizọs white man bịa, onwe onye nyere gị nri. Iwu na ọwa ọkụ odoga ya na ihe awụ ọkụrụ, iji ịchọ ọrụ iru ebe ahụ nyara skapụla n'onu enye ha gị ọrụ, ịbịaba jara ọdịnala Igbo n'onu enye gị ọrụ, iji ụlọ ọgwụ ijara skapụla n'onu enye ha gị ọrụ, ịnyara ọdịnala Igbo n'onu enye gị agwọ gị ọrịa. So ọ bụzi mmadụ ya agwa gị na ihe awụ ọkụrụ. So ya ka m na-agwa ndị be ahụ ọgbaghị uru ikwu okwu n'iwu ka a na-etinye ya n'iwu, itinye ihe niile na iwu, ihe nọnsensị apụọ. Itinye ime n'ụka anyị mete nwuo iwu bara uru, health benefit, food benefit, transport benefit, benefit ọbụla onye bịaba ya were kaadị ọdịnala bịaba, unu ga-afụ na ndị ụka ga-ewere baịbụl ha ma dosa na ya, ọ gaghazi anwa yi skapụla maka adịghị ama ama. O nwere ike oribuje n'iro asị na onye skapụla onwe ha ga-enyere ya aka. So ka esi eme iwu gị ga-eji eche nji, ọ bụrụ jọs ịpụta na-akọ iwu ndị mmadụ ị na-ekwu mba, ị nwere benefit dị n'iwu gị ahụ. Ndị ebe anyị kpụchara nwa bekee asị, mana ha niile na ije na embassy nwa bekee kansi adịrọ. The same people a na-akpọ nwa bekee egbuo ka ata, ije na embassy ha niile ejuru eju. The only happiness onye ojii nọ n'ala bekee nwere bụ na o ji paspọtụ nwa bekee. Ọ bụ na ife ya ka ọ na-aba mba aṅụrị ọṅụ because na o ji kpali nwa bekee. Mbọsị ọbụla napụrụ ya kpali nwa bekee ahụ, efu ya ọghọọ onye mmụọ. Mbọsị ị napụrụ ya kpali ya nwa bekee ahụ, ọghọọ nsị. Odogha na ihe onye a na-akpọ hypocrite na-enye nsogbu. Odogha na hypocrite na-enye nsogbu. Ebe ọ bụla ọ chọrọ, if you want to travel, you travel. Ọ paspọtụ Nigeria ka ijeme travel. Paspọtụ Nigeria ọbara America, paspọtụ Nigeria ọbara Australia, mba, mana European paspọtụ gara ebe ahụ niile. So ụmụ ibe, ọ bụrụ jọsọ mmadụ dọkọta nnọọ na-aghọgbu onwe ya aghụghọ.
ọwụ na anyị chọrọ ka ụka na ka anyị mee nụ ka ọdịnala Igbo gbado mgbọrọgwụ n'ala Igbo in a very civilized manner. Ọkwa nke ndị ara in a very civilized manner. Odoga ya na ndị ụka nweghị onye ọbụla na-achọrọ ihe ọma n'ụwa, onweghị onye ọbụla na-achọghị ihe ọma. Ama m na onye ọbụla bụ onye Igbo, ọ bụrụ everybody, no 98% of ndị Igbo chọrọ ihe ọma. Ha ejeghị ụka because na ha na-eje ụka na because na ha etere Igbo, mba, ha anaghị eje ụka mana ha kpọrọ Igbo asị, mba. So ihe anyị ga-eme bụ ka anyị uzikwe the same strategy eji wee napụ anyị ụmụnne anyị, kpọbatakwa ha back. Ọwụ na ndozi ọdịnala gbado mgbọrọgwụ n'ala Igbo through the benefit, anyị ga-akpọta ha. Ha rụọ ụlọ ụka ebe a, anyị arụọ ụlọ ụka n'ahụkụ ya. Ha na-eti oge onyinye, anyị na-enye ndị mmadụ enye. Ịbịa na ụlọ ụka anyị rijuo afọ, iri sie nri na achị ga-akwa, nye gị tomato, nye gị bi my rice. Ịhụ na chọọchị ha n'ebe ahụ adị empty, onwe gagazi ebe a. Chọọchị ha eghere oghe. Ọwụ na ịbịa na nke ndị ndozi ọdịnala, ịbịa akụzisiere gị akwụkwọ, akụzichara gị akwụkwọ, irijuo afọ, ịṅụọ tii, ịṅụsịa tii, irie rice, irichie rice, irie nke ụtụ, rie nke ehihie, rie nke abalị, achị ikwu obi polo ndozi ọdịnala ịchịrị naba. Ịnụ Sọnde mbọsị ọbụla ha na-emepe ụlọ ụka, anyị na-emepe, ha na-emepe, anyị na-emepe. Ị ga-afụ na ụlọ ụka ahụ ga-adị empty, nwezo ị ga n'ebe ahụ. The only way ị ga-esi stop nwa ha bụ ihe. Ọ bụrụ ije ọsọ ịpụta mmadụ, ihe obi bụ na-eje ụka ha nwere hope because the hope is lost. So ọ bụ that Jesus bụ the hope ha nwere. So ị napụ nwatakịrị ihe o ji n'aka inye ihe ọzọ, nwanne oge ebe akwa. Simple as ABCD. So ọ dịghị izi iti mmadụ onye na-enweghị hope, hopeless person, nyapụtaba na Jesus. Ọ naghị work. You can never work. You can never work. Ị nwere ike ịgbasi ya tata okwere, ọ naba na ya dịche iche, mba, ọ ga-asị na repossess na isi ga chọrọ ịrapụta ya ka o jee ọkụ mmụọ ha because not the hopeless. Ọ bụrụ because na ọ ma na ọ ga-ọwụ ọjọọ ọkụ mmụọ, no, ọ because no hopelessness. Ọwụ na o jee ọrụ mbọsị Satọde n'abalị, ọ gaghị eje nwa ụka in the morning. Ọ chọgodo iji ụka eje, anyị emepe ụlọ ụka nke anyị na-ahụpụ ebe ahụ, were fọnụ tinyejuo ebe ahụ, na-eme nnukwu ihe that is ihe na-atụ n'anya. Nna nwanne anyị ga-eme nwunye. This thing na-agwa gị bụ normal cultural heritage. Normal cultural heritage any race can do because they are common, ọ bụrụ something difficult. Ihe anyị need was structure of ndozi ọdịnala, mee ya in a way anywhere in the world ga-asị na aka ebe ndị what is happening in Igbo people. Already the structure dị because ndị Igbo nwere meeting everywhere. Igbo ị ga-afụ na ị gaa na Facebook, ị ga-afụ ha ebe ha na-agbagasị egwu, ebe ha na-eyigasị uniform, na-emegasị ụmụ ihe dị agha. So that thing dịrị ime ha no arrangement ka ha lack, they lack arrangement, how to arrange this thing to favor them. Ọ bụrụ na ọbịa don't come to nonso. Ihe anyị na-ekwu bụ for you to, ihe anyị chọrọ ime ka anyị mere gị arrange this thing ị na-eme ya already. Ihe ị na-eme ka eme ya arrange ka ọ baziere gị nwa uru, baziere everybody generally. Onye ọbụla bụ onye Igbo ọ bara ya uru, ihe ha na-achọ ime, o nwere ihe ọzọ imechekwa na enwere ihe ọzọ anyị bịara ime. Ma ọ bụ na asị gị bịa hapụ Jizọs gị, ọ hapụ Chukwu gị, ọsọ ejekwa n'ụka. Ndị ahụ ụka ha na-ego mmụọ, ha na-ekpasị, ha na-eme nke nwa. O nwere ihe a na-akpọ ife arụsị. It does not exist. Here will just another way of coding meat. We just hide our information so that ndị mmadụ amara ya ka ghara imebisiri anyị. Ịghọtago nwere ihe ọzọ. Ịghọtara ihe dị ebe ahụ bụ na because of ihe nna nna anyị ha debere ka ndị mmadụ ghara imebi ihe ọgwụgwọ. And ọ dịkwara mma otu a, ọ dị mma otu esi wee mee ka ndị mmadụ ghara imebi ihe. It's good like that because ọ bụrụ na ọ bụrụ ya banye na anyị akaghara ịma, anyị akaghara ịma, ọ ka mma otu esi wee zoo ya ezo. So anyị amara the level of vibration ndị mmadụ na vibrate. Without this thing, how do you know how human being react? How do you know the level of chino mmadụ n'ime? How do you know? Without memeghe this mythology now, how do you check ga-esi amaka ndị mmadụ ndị Igbo so ekwe chi ya ekwe onye na chi ya? How do you know onye na chi ya ma ọ bụrụ na ọ bụrụ na this mythology is coded? Because only if you cannot interpret it, that means you kafọrọ. Ọnwụ na iburu ihe na-efe ka arụsị, that means ị kafọrọ. Ọnwụ na ị na-eje ụka, that means ị kafọrọ. Ihe ọ ga-eme gị for you to work hard, and onye ọbụla mere insist na ihe a na-eme dị mma, na-egbu arụsị, na-eme nka na ihe a na-eme dị mma. Ihe ọ na-egosi bụ na onye a ibi na ọ kara na 1 o rubeghị 2 because onye ruo 2 ọ ga-esi ebe ahụ pụta na-achọ higher because anyị ma ihe ọ bụ. We know the level why this thing happen.
ndị ọbụla na-eme datịrị anyị ma ihe mere because nna nna anyị ha did it that way. Nna nna anyị ha basically did that so that mgbe ọbụla ịmata iri ha anaghị anyị vibrate iriba na arịba ị gaghị akọndem ya ịrapụ ya fọnde na-eme ya chọwa ọzọ. Ihe anyị ji wee kwube ekwube na Facebook otu agwụna because na ihe emebiene. Ọnwụ na ọ bụghị anyị nakwa ekwu ya. Ọnwụ na ọ bụghị na ihe emebigo anyị agakwaghị ekwu destin ebe. This is private talk. Ọ bụrụkwa na public. Ọ because of na ihe emebiene anyị na-achọzi ka anyị ịmagụ na ụdara onye isi zụtara n'ụkwụ anyị na-achọzi ka anyị ga-esi wee anyị na-ebigharị aka how do we make ala Igbo better. Onye mere eji wee kwube destin na the first place na public. Ihe abụrụ ihe niile ndị mmadụ na-eme n'ala Igbo all basically ka esi wee mee mana ihe bụ sa they get it wrong. Ha pesi bịa get it wrong. All those cultural something ọ dị bụ adị mana ha amaghazi ha ji hapụzie the right one mewezie the wrong one. Ọnwụ na ọ bụrụ ya ndị be anyị akarị ịgbaba n'ụka never. Jee check the history the hardest place ọ fara British ahụ inweta na the whole Africa wee Igbo land. The most difficult place British found themselves mgbe ha dịrị Africa wụ Igbo land because o nwere ka ndị be anyị cheche uche. That's why ndị be anyị baa n'ụka ha na-anwụ n'ime ya because ihe ọbụla ha bara n'ime ha na-anwụ ebe ahụ. That is why ụka ji wee jidesi ha iko na amara why because this is nature of Igbo man. Ọ ga-anwụ n'ime di ya ala ọ ga-asị ga ala otu n'ime ba ontiri ihe eji ekwu maka ọdịnala kweghị ontiri ndozi ọdịnala abataghị ime ha agaghị apụta n'ụlọ ka dị nwekwa ihe nwere ike iwepụta n'ụlọ ụka na-abụrụ ndozi ọdịnala. O nweghị ihe nwere ike iwepụta ndị be anyị n'ụlọ ụka na-abụrụ ndozi ọdịnala. Ihe osokwa gị mee olesi ma ọ iwu ndozi ọdịnala ya ga-akpọpụta ha because ndị Igbo we know them. Anyị maka ha si eche uche ndị amụọ na ha ka akwụkwọ. So the strategy mere apply abụrụ just we don't just do it all based on experiment. Based on experiment sọsọ ihe ga-enwe ike ịkpọpụta ndị Igbo n'ụlọ ụka ndozi ọdịnala nothing more nothing else. All the plan emere eme ọwụ sọsọ datị na ndị mgbe onye Igbo ga-apụta n'ụlọ ụka ọ gaghị dị ama na ya apụtago n'ụlọ ụka. Ọ ga-echekwa ya nọdụ ebe that place ị na-agụ ya bụ ụka ọ gaghị eje n'ụka ike ụka a na-agụ ya so ike ụka ọ ga-anọ otu a ọnụkọtazi onwe ọ chọghị ije ụka ọ na-ajụ onwe na agwa ịkwana ma achọghị ije ụka ọ mara nwaanyị ọ chọghị ije ụka ọnwa dị nwaanyị isi so ọ bụ ya just is plan. Ndị Igbo eje n'ụka for long time ụka ha taa ndị Igbo eje n'ụka for more than 200 years so ọ bụrụ ihe ị ga-emepụta one day isi ha ụka asị ụka asị ọ ga-edivide gị more. Ụna amaghị the religion is dangerous. You don't know how human perception dangerous human perception can be. You don't know. Ị mara ọ ntere mara ụka nwere ike ụka ga-awụ the last bus stop of Igbo land. Ọwụ na ya if we don't get it right that thing will destroy Igbo forever and ever. And ọwụ na anyị nweta ọfụma Igbo land will free forever and ever. Ụka wụ last bus stop. Ụka wụ last bus stop. Ọwụ na anyị nweta ụka nweta this ndozi ọdịnala well and Igbo 2022 ọ bụrụkwa the best place on earth to live from that moment up. Mana ọ bụrụ na if we get it wrong with ndị ụka and Igbo will become Sodom and Gomorrah. Somalia ya ka ya mma dịka nna agwa unu ihe na-esa n'anya religion abụrụ ihe egwuregwu. Nene ihe na-eme na ndị na-eti isi ala ọ religion na-eme ya. Ihe na-eme n'iti ala religion na-eme ya. Unu echere ndị ụka unu echefugo ndị ụka go and read Knight Templar. Ọwụ na ichere ndị ụka na-adịghị dangerous jee cheki Knight Templar of Europeans or Ku Klux Klan of America. Iwe man of the same thing Islam na-eme ka Christian na-eme in a different way. So ọka mma na anyị ji n'oge chụọ ewu ojii before chi eji asa na-akpa arahụ n'ute ka anyị jiri na plan kpọpụta ụmụnne anyị akụrụ ụmụnne anyị ọwụ na anyị si eti ọgụ with them ọkwa anyị ga na ha ga-anụ dị ọgụ ọ gị na nwa bekee na-anụ ọwụ gị na pope na-anụ ya from Rome not with pope from Rome or with your brother in your village. No matter what you call white man at the end of the day the father bụ onye Igbo, pastor bụ onye Igbo, church goers bụ ndị Igbo, church warders bụ ndị Igbo na nwanne cheki enye. So when you this thing then you must apply wisdom.
because ndị gị na ga-anụ dị ọgụ abụrụ pope ọ bụrụ onye ọcha onye Igbo iti ka igbuo ha niile egbuo ndị Igbo niile awụsị ya. So ọka mma na anyị ji ndozi ọdịnala tụọ atụmatụ otu anyị wee bụ ụnụ anyị jee n'akụkụ ebe ha rụrụ ụlọ ụka anyị arụọ ọdịnala cultural heritage center ebe a na-eri nri awụfu ụlọ ọgwụ awụfu efe awụfu nri awụfu ihe niile awụfu ha na-akụ ụka eje kpọta kọnsatị anyị akpọta kọnsatị ezigbute nnukwu kọnsatị kara aka tinye ebe ahụ a na-eme ezigbo kọnsatị ebe ahụ ụmụaka pụtazie n'ụlọ ụka si na windo na-enyo fada na-ekwu okwu uche ha dị na kọnsatị a na-eme ebe ahụ kọnsatị ụmụazị nke a na-atọ ụtọ a na-agụrụ ha nwe nne une akpọta nwe nne une nwe nne na-agụ na the other side ma anọda kọnsatị mfe nke ndị okenye a na-ehu the other side ị na-anya na mgbago ihu ebe a dọsara pami fọ ndị okenye dozara ha draft ebe ahụ draft ebe a na-eti draft dora ha fọn ihe na-enye ha fọn ụka ahụ enweghị onye ga-aga ya enweghị onye ga-aba n'ụlọ ụka ahụ onye ibini nwatakịrị na-aga ọ branchị ebe ahụ o nwere ike mgbe mpa ha na mma ha ga-emesị n'ụlọ ụka o buru ha ụzọ ruo ya dị gwa ha na mma na ya si n'ụlọ ụka apụta asị o jere ebe ndị ndozi ọdịnala na-eme ihe otu a ka ị ga-esi ewepụta ha otu a ụmụaka ka anyị ga-ejide ụmụaka anyị ga-ejide jidesie ha ike ọ bikos ọwa transfer this nonsense information n'isi ha eburukwa ebufekwere ụmụ ha ege burukwa ebufekwere ụmụ ha ege nji wee sị na oge ruo ndị eze niile nọ n'ala Igbo mba ndị eze niile nọ n'ala Igbo ọ bụ ihe a ga-anọ wee kpaa akpa ọ bụrụ ihe Facebook ndị gọvanọ n'ala Igbo ọ bụ ihe a ga-anọ wee kpaa akpa ọ bụrụ ihe Facebook o nwere onye a ga-ewepụ hapụ ibe ya ihe a na-ekwu na Facebook bụ basic something dị wrong with us but all this plan enwere onye ga-ama na Facebook ọ bụrụ Facebook plan ọ bụrụ ihe egwuregwu ọ bụrụ ihe eji anara glory mba anyị kwube ya ebe a mana ọ bụrụ ọzọ eziokwu ohe eji anara glory ọ ihe a na-eme na ana ihe a na-atọ ana ndị Igbo so ntọ ana ị ga-atọ ntị ọsọ gị tọọ ntị ọ ihe a na-enedu anya ana were eme nsogbu Igbo abụrụ nsogbu Facebook nsogbu Igbo abụrụ nsogbu Facebook ọ bụ ezigbote nsogbu gbara egede nsogbu ndị egede nsogbu gbara kpụrụkpụrụ ọ nsogbu a ga-eji wee neruo anya na ana wee mee ọfụma ọ bụrụkwa onye ọbụla ga-adị included maka enwere ndị obi na-anaghị ndị obi na-alọ mmiri enwere ndị obi lọrọ mmiri n'ụwa so ịkpọrọ ha tinye ebe ahụ nwere ike isi achụ ụzọ obi tiwe ndị Igbo na Jizọs ochuzuo Jizọs ọrịa enwe nsogbu ọwa Judas so ọwụ ndị obi siri ike ị ga-asị ya chuzuo Jizọs na betterment of the Igbo ochuzuo betterment of the Igbo isi ya ngwa bịa saịda kee maka ndị Jizọs saịda ndị chọrọ ka ndị Igbo dị mma saịda so ndị a ga-ahụ ndị na-arụ ọrụ ndị a chọrọ Jizọs a gara enye ha nne awufu ntiri ha echejie enyegide ha nne awufu ha agbanwee na-enye ha ụmụ ihe dịgasị iche iche na-enye ha nri ndị Igbo nri organic because nne chọpụrit a ọ na-eme ha na-eche uche ka ndị Rom nne chọpụrit because everything about development encoded in whiteness everything about science is encoded in whiteness anyị ga-echenji system of education because all education a na-eme ha ga-eche maka white Jesus because everything is being codified whitewash n'ala Igbo onye ọbụla bụkwa satellite na-egosi ndị ọcha na bịa n'ala Igbo anyị ruo ebe ahụ anyị eburu na satellite ahụ kpukpube ya n'anya n'ala Igbo satellite ọbụla ebutere ebe ahụ na-eglorify nwa bekee burukwa ebuchi ya azụ because now ha the consequence of television ochi na n'ala Igbo maka television ọ bụrụ na enwe TV there will be no robbery in Igbo land ọ bụrụ na enwe TV enwe ihe dịka ịtọrọ mmadụ n'ala Igbo ọ bụ TV na-egosi gender ihe niile everybody want to be like white man n'ala bekee white man nwere ndị poor but ị gaghị afụ ya na television ha mana iru a TV ndị Afrịka ha na-egosisi nonsense nna anyị ụbọchịkọta TV iwe a na-egosi igbe anyị nke African movie iwu nonsense mmesi nsi nọ na Europe a tụwabe one single channel ndị ọcha na-echo African movie I never see one single channel of ndị ọcha na-echo black movie ma afọzikwe nke ndị Igbo movie
o nwere mgbe na-asị my friend nna asị ya na-akọrọ ya akụkọ muvi ndị Indian nna asị ya Sunita na ebe akwa dị na pantị ya sara mbadịmba ọsị m gịnị ya nsị ma Sunita ọsị m gịnị Sunita gịnị bụ Sunita nsị ma ama akụba Anthony ọsị m nke ahụ ka nke gbanụ nsị Muhammad ọsị m mmadụ ke nke mmadụ nsị asị ụna anaghị awọchị ndị fim ebe a ọsị m ndị fim kwa ọsị m Indian na-esi isi. That is how their people taught them that in India na-esi isi na India na-esi isi. This is what they know about India. Mana na Africa ha nagin kini ije nkuba nigi ito onye ọbụla chọrọ ịghọ agwụ onye ọbụla chọrọ ịghọ agwụ onye ọbụla chọrọ ịghọ popolu ndị onye ọbụla chọrọ ịghọ India you see but ibe na ala bekee ọ nke ha go to China everybody is Chinese. If you are Europe, everybody is European. But you guys na an Igbo, onye ọbụla want to be European. Why? Television. Ndị na-asị ga ha chọrọ ha macha about Manchester and Chelsea and ihe niile. They know all of them but they have no team in their village. Okwu ọgbajiri ha. Okwu ọgbajiri ha. Ọ ha macha ndị ya wụ match. Mgbe ya wụ match even amaha mbọsị Messi nwere match. Anọ m Barcelona, very close to camp ebe Barcelona match. Mana amaghị mbọsị ha nwere match. I don't know. Ana m na Facebook ahụ ka a sị na Messi na-achọ ịgba match. So ndị a na village ma mbọsị Messi nwere match amaghị mbọsị Messi nwere match. Nwanne ka anyị si ịhụ ya. So these people never how Europeans coded Europeans. Ọ ihe na-achọ ịgba coded Europeans. Ha nwa ma the law new law Trump ga-eme na America. Ndị nọ na village ma ya. A nwere ike amaha ndị nọ na bekee amaha dị na Catalonia na-achọ independent. Mana n'ala Igbo ọ ga-agwa gị na Catalonia chọrọ independent. Ị na-asị how do you know that? So ndị egbu guy with television program they have kill us with their own program. Inside our brain ihe na-ebe abụ nwa bekee. N'ala Igbo hapụ ihe ha na-akọ. Ihe nọ n'ala Igbo nwa bekee because that's why you see them ga certain less. Ọ pịasịa certain less here like this yeah. Ọ na-acha ngarị o brocade ọgba ya starch wee pịa ya ezigbo ayọrọ efu ya ụgbọgbọrọ na-eko moto latest car ga ọ chọrọ ịgba ya latest shoe ga ọ chọrọ iyi all this thing wụ capitalism ka a na-akpọ ya onwere esighị eyi na akwa onwere onye esighị ego na moto onwere esighị ego na ego but ihe na-eti wụ desire we are talking about desire dangerous of desire. Anyị kwesịrị ịpụtara this consumer baa na production anyị pụta from consumer anyị aba production so the educational system will change from consumer to production. So and all those program a na-emezi na ihe ọbụla difficult to happen anyị etinyezi na own movie how things are easy to get how you can nwatakịrị nwere ike isi na nwata mara how to manipulate himself because ihe a na-agwa ụlọ dị already inside Igbo ideology already na okwu na na-ekwu ekwu n'ọnụ ọ dị ya. Anyị ga-echange the program how to educate our children how to the kind of movie a na-watch and ga-change those things tinye proper way of education so that our perception can generate become productive to the society not to all consume from west na-eme ndị ọcha ọgaranya ịkpasịa ndị ọcha kọsịa ha ọnụ you still make them rich by consuming what they produce knowingly or unknowingly. Look at telephone ndị Africa ihe afụfụ onye Africa ọchị fon ịnọ n'aka fon ịnọ onweghị nke ọ rụrụ fon ịnọ a n'ime o ji n'aka enweghị nke ọ rụrụ n'ime ọ na-agba moto 20 onweghị nke ọ rụrụ fon 20 a onweghị nke ọ rụrụ moto 20 onweghị nke ọ rụrụ ọ rụrụ ụlọ onye ọrụ na village the whole material 90% of the material onweghị nke anyị produce n'ime 90% of the material anyị ji were ụlọ na village anyị the village anyị enweghị nke anyị produce. So I will consumer this thing is simple thing educational system because every material eji arụ everything n'ụwa ọ dị na soil na ala Igbo enwere thousands upon thousands of natural element material eji arụ everything of nature n'ụwa anyị rụbagodie in a very local manner asị nna nna anyị ha mere mgbe a na-akpụ ụzụ copper to get copper from metal ọ dịrị easy mana nna nna anyị ha nwere so many artifacts molded with copper
with gold with diamond. 90% of ndị Igbo today amara mine gold. They don't know how gold is getting out of metal. Ha mara ihe a bụ ihe ndị nna nna anyị ha mere mgbe ndị gboo, thousands of years evidence to prove. Mana today echefuo na all through education you can let our people know this thing through this artifact. Everything did this artifact, how you can turn wepụta gold from any metal, wepụta diamond, the element you need to melt metal into all these things, all those artifacts. Nwa bekee jeburie park ya na museum ha na-akọrọ gị na Chukwu ekwensu asịa, Chukwu asịa, were Jizọs na Virgin Maria nye gị. Virgin Maria bụ ihe apịrị apị o. Jizọs bụ ihe apịrị apị, eburu ihe apịrị apị desa ya, buru andawal ihe apịrị apị nye gị. Were egwu nwere ọgwụ, were ọgwụ mmanya egwu, were egwu mmanya ọgwụ. Aya kọrọ nọnsensị na-akpagharị. Ndị ndozi ọdịnala bịara ebe a ma ị chọrọ ma ị chọọ. Mgbe ha nwere mgbe anyị pere mpe ọ na-eme gotara ya akwa ọfụ, anyị anaghị ekwe ipụ eyipụ. Mma anyị na-abịa ụta kpọọ nwanne gị nke buru ibu si afido gị n'anya, ọfido gị n'anya otu a agba by force yipụta gị dị akwa. Anyị ga-eyipụte ndị be anyị akwa by force, ya jụrụ gị isi, anyị ga-eyipụ ya dipụta ya si ụzọ lekwa ụzọ ị ga-esi ụzọ. Ọ bụ obodo na-enwere iwu na n'iyi, obodo na-enwere iwu na n'iyi, ọ bụ igbe ya ga na n'iyi. Ndị human being don't respect, ha naghị akwanye ugwu olesi ma enwere iwu na guide ha. Ụmụ anụmanụ ka anyị mma, ụmụ anụmanụ ka human being mma. Ụmụ anụmanụ na-efolo natural sense, 5 sense. Spirit control anụmanụ, spirit na control ụmụ anụmanụ, mana mmadụ na-ekelem na ya dị above spirit, but ọ na because ebe ọ bụla ọ dị above spirit ọ nwetara sense, ọ naghịzi efolo spirit, ọ na-efolozi lower than spirit. Ịhụ ka anyị si wee nwee nsogbu. Ụmụ anụmanụ go with spirit, ihe ọbụla mmụọ ha gwa ha ka ha na-eme. Mana anyị nwere ụgba because we are higher than spirit. Ịma ihe anyị meziri, anyị hapụzi ebe spirit na-eje gazie below the spirit, fuck up big time. So anyị Igbo nidiri iwu ga-aga ya. Iwu a we must discuss with ndị eze, discuss with ndị gọvanọ. Any union na ala Igbo, well organized union, I get discuss with them because we must get it right this time. Anyị ga-get it right, we must, it's a must. Onye si na ya achọghọ, onye ekweghị ekwetere ya, onye ekweghị ekwetere ya, maka nke arụ anyị ji abụrụ ndụ. Educational system must change based on development. Cultivating the mind of our people must be, it must be. Cultivating the mind of the people must be. Food security must be. Health must be. Tourism must be. People must begin to visit Igbo land again. It must, well must. Because I have an option. Our land will not be this desert. Mba, I have obodo anyị agaghị desert. And I do. We said no to it. Ọ bụrụ na ọ dịara gị mma otu Igbo dị today, ọ dịrị anyị na mma. Ndị ndozi ọdịnala si no. So, ụmụ Igbo, achọrọ m isi ofe ka m jegoro ihe m ji esi ofe. Anyị ga-ekwukwenụ echi, anyị ga-ewetara ụlọ ozi ọma ndị ndozi ọdịnala echi. A sị m udo dịrị ụlọ ka na anụ n'udo ka ọ dịbanụ.